asị na mmiri buje nwoke Ezenwayi kpọ wee bịa na mmiri ka ọ chụgharị ya aja okotorigba ndị babịakwanụ ka unu mere akụkọ nke asị n'Enugu steeti wee na-abịa na-akọwa na o nwere otu nwoke nwa jere na nke Ezenwayi wee tie anya weta ego ka o gokọtara ya ngwa ọrụ na-aya akpụ ya wee jee na mmiri ka eje chụgharị ya aja, chụgharị ya ajọ mmụọ, chụgharị ya ajọ mmadụ. N'ọkwa ya ka a kaziri agba Ezenwayi wee kpọrọ ya bụ nke nwoke wee bata n'ime mmiri onu na-afụ ebe a, nke bụzikwa na mmiri tiri aka wee buru ya bụ nke nwoke wee narie na Ezenwayi azọpụta nwadikwa ya, Ezenwayi agụpụtazikwa ya, onye na-efe mama eweta kama ọ ghara n'ime mmiri chọba kọstọm ya ọkpọ wee bịa na mmiri ọ nọrọ ebe anụnwa na-eti ewu mmiri wee buru nwatakịrị mmadụ wee narie. Unu n'anya unu ya afụchata akwa odo ọbaghị uru na nna akọrọ unu geenye ya na unu ya afụ Ezenwayi ebe ọ nọ n'ime mmiri na-eti mkpu na mama eweta buchi ya tarịa kọstọm ya na eze nwoke na Ezenwayi fabuchi ya tarịa onye fabuje. A na-akọwakwa na ndị polisi abịagokwa na mmiri a ka aka na-abụghị Ezenwayi otu aka ya bụ ife abụrụkwa na obere ife ka anyị hapụ unu ka unu ga-egodi ya ka anyị wee bidokwa ebe anyị kwụsị. Na ndị mmiri ka jiri man na ime mmiri nwoke ka eji mbụ anọ n'ime mmiri ọ bịara ịchụ aja ọ dakụziri ya n'ime mmiri. ya bịa kpọọ ya nụ. Go, what is the problem? What I want to know. The person they carry come. Which people carry and come? Ezenwayi. Yes. Ezenwayi never. This is just Ezenwayi White. Ezenwayi. Ezenwayi White. Onye bịaziri ịchụ aja n'isi ya dọkụnyezi n'ime mmiri. That is it. They are good swimmers. Who can swim? Swim for where? What? Swim what? Me. Ọkwa unu nụrụ ife onye anụnwa na-akọwa na onye ọbụla banyere ebe a kịta ka azọpụta ya bụ onye mmiri ji na-ejidezi onye nke banyere ahapụzi onye nke mmiri gbuje okotorigba ọ na-abụ na Ezenwayi nke a na Ezenwayi amaghị ya ka Ezenwayi asatalụ n'ụsa ka Ezenwayi egutere n'anya ọkụ unu makwa na ụfọdụ ji na onye a na-eme na onye a na-agba moto na onye a na-emeri ya ọfụma bifo ịmara ife na-eme okokola akwa white marụ kpaa nzu n'anya were isi dada dajitie onwe ya si na ya bụzikwa Ezenwayi. Gwagodonu m ife kpata nọ na ụmụ ha na mmiri ya eburu onye ọkpọ wee jee na mmiri. Kedu ife o ji wee kpọrọ onye ahụ baba n'ime mmiri ọkpọ ya ba n'ime mmiri ka ịkpọrọ mmadụ ruo na mmiri ekworo na nkọ ị na-aba n'ime mmiri ọgụ ogbo mama eweta ọgụ nwe mmiri nakwanụ ka mmiri si wee buru nwoke mmadụ na-efife na-abụ onye wetagokwala ego ọrụ nye nwaanyị ka o gokọta ife nwaanyị gota panụ gota fanta gota siripasị gota granọtụ gota popcorn gota kwilikwili gota sweet gota shingom wee gokọba wee gokọchaa wee buru wee kpọrọ onye ọ na-arụrụ ọrụ wee ruo o na o gotaghị ife o kwesịrị igota ka ọ na ọ bụghị mbọsị e kwesịrị ịbịa na mmiri ka ọ bịara na mmiri. Kedu na ife butere nsogbu a bikonu ka ọ na nwaanyị kpọ ya wee banye ebe o kwesịghị ịkpọ ya banye ọkpọ ya banye n'ime mmiri ka ọkpọ ya nọrọ na nkọ mmiri. Kedu ife kpatalụ na mmụọ buje nya bụ nwatakịrị nwoke na fe eburughị onye bụ Ezenwayi kpọ ya wee bịa ka ọ rụgharị ya ọrụ ka ọ dị unu ka Ezenwayi ọmụma wee mee ife o mere ike ọ marụgo ebe nke nwoke anyị abụọ zonye ọkpa mmiri erie ya ma ọ bụ mmiri eburu ya ọ chọọ ka o were ya wee nya ka o werezie ya tụọ afịa ka o were ya rụọ ọrụ ka o were ya wee nata ike ọ gwazie onye abanye na ọ banye na mmiri ya eri ya na ya na ebe a na ya bụ Ezenwayi. Eche na ọsị na ọ bụ agwọ ka ọsị na ọ bụ eke ka ọsị na ọ bụ nwa mama eweta na ọ na-egwu mmiri. Ezenwayi bụkwa onye mmiri kwesịrị ịda aba na mmiri ahụ eri ya nọkwa n'ihu ya mmiri buru kọstọm ọkpọ wee bịa kama o ya etinye isi n'ime mmiri chụrụkwa kọstọm ya jebe o ruo ka ọ gwa mama eweta ọkwa ya bụ nwa mama eweta ka nne mama eweta ka ọ bụ ka nwa mama eweta o ruo ka ọ gwa anya biko nya hapụrụ ya ọnya ọ nọrụ n'elu ebe ahụ na-ekwugheri amamife ọ na-ekwugheri ọ na-ayọ ndị mmiri ka ọ gịnị o ya etinye isi n'ime mmiri ka ọ mara ebe kọstọm ya nọ ọ nọrọ ebe a na-akọfusi akụkọ. Ọ na-afụgokwa na Ezenwayi na ọdụkwa ka ya eje nga aka na-abụ ya agụ ya otu aka o jechaa nga pụta kịta ọdụ unu ka ọ ka ya lụọ ọrụ Ezenwayi ekedekwa m.